need some money. But I'm a quality building engineer, Bruno. I'm a pocket boy. Papa, if I'm going to be long, not yet. Money, I don't think one of the other. Ayédèmá, Luna Kodio, Chiche Waleba. I was a lover cannot be the man of Abalaga. I was the poor of the man on Nimea. Ebemo, but to go bucket again. I took a bucket again. Ayatima, but on a low never. Abu Amadakuka, Shabro Nadiana. I gave them mama. Come up more. I talk brother Anukala. If I get a rose, if I get a roda, if I get a mungo, if I get a mungo, I see thy rival, Salabanco, thy rival, Salabanco, Makata Pepo, Foto Jaroda, One will let you make him better. Follow Jarose, Elime Jaroda, Apalije, Oyama Mele Yojo. Oye me caramba bara. Alias Babalika, Womenage, one of the Yagua. Ogarela Gema, worldwide. Epanyeta Rosa, Epanyeta Roda, Epanyeta Mungo, Epanyeta Mungo, Tekena Pepe, I see thy rival, Tampo thy rival. Foto Jaroda, no make him better. Foto Jaroso, they make Maroda, Ekena Pet, Obodola, Uranopa, Omunipa, Akakakiaba, say Shake, Ale. State, Mama. Hello, better put the lemon in the money state, Papa. Look at that all go to it. Look at that all of them. He must kill him, go to it. Igbo Igbo ndọma meji mọnụ Imo steeti ndemma ala Owerri emurumene eleke megata ebola ebe ahụ ịnọ Ashimi ụtụtụ ọma ehihie ọma ebe ahụ ịnọ elekpa ekechi anya ga anwụ ashembiarela onye ukwu mmarela onye nta mma
ofe Owere anyị aya ka mma ofe nwanyị Kalaba ofe aha ofe Owere anyị aya ka mma ewe ofe nwanyị Kalaba ofe aha agbala ụkada ofe aha agbala ụkada ofe aha agbala ụkada ọgwụ nwanyị Kalaba ha rụọla ofe aha agbala ụkada edikeko nwanyị Kalaba ha agbala ụka ofe aha agbala ụkada majumakwanushi onye na-enwego oji ojeri ofe Owere onye na-arị ego ọkpa ojeri ofe Owere onye na-enwe ego ji ojeri ofe Owere ọdọkọ isiole agaga ịbanye gị na ngwọ ịbanye gị eti mbere keke na pepe taxi driver onye arị ego ọkpa ejila erila ofe Owere ojila afụla ofe Owere ọrịa mmakpa aka m chadaba aka gị na ihe omume anyị ma akọọla gị akụkọ keta wu Tuzdee ahịa Eke abalị 14 ke ọnwa asaa ya ọnwa Julaị afọ 2020 onye jikwanụ isi akụkọ taa ka ọkwame nwanne gị nwoke enyi gị nwoke Maazị Uche Hara Prince Chimadi Counselor that Owere Pikini. Tupu anyị apalie akụkọ ịmara ihe ị ga-eme na m n'ihi na hem ga-eme na gị nọm obi hem ga-eme na gị nọm aka uwulaka na ngwa na kliki on share button ezisa ojii ka ụmụnne anyị matachi Owere Pikini aba ana ọgbọ akụkọ n'ihi na ọkwanụ akọ ruo ege ruo ike jiri gwo mberi ankwa ọjị ya chanwe otu nnọọ ya tụ n'ụzọ ụmanụmanụ achị ya anachọkwana wọ shawa ija weze ya chanwe daru ala rie anụmanụ amakwe akụrụkwanụ yọta amanụ onye kpara anyị ọkpọ osimiri ya abọga high chief and Mrs. akụrụ ya eziokwu amata onye kpatara n'ihi na eji esi ụyọ mara mma fụma ama ya kwanụkpa ochere taa anyị gakwa esi ụyọ anyị ewu ala Owere steeti Imo bidokwa aka chiga steeti Imo ewu Ndanyi Hope Uzodimma aga ya ugboro abụọ enye na iwu shi akwụsị ụyọ ọrụ tensi professional services ejana ịwụkwanụ ndị eji ana ego ụgwọ akwụkwọ ụmụ akwụkwọ mahadum Hope Uzodimma enye n'iwu shi akwụsịnwo ọrụ akwụsịnwo ịnọ na-ana ihe gbasara ego ụgwọ akwụkwọ mahadum steeti Imo na ihe gbasara ụgwọ ejikọrọ ndị ọrụ mahadum steeti Imo ewu IMSU n'asụsụ bekee Imo State University. Hope nyere onye kọmishọna onye kọmishọna okwu mmụta nọ n'aka ya wụ ọkammụta Bernard Ikegwuoha. Hope nyere iwu chi ya ji gbaa onye isi mahadum ahụ ajụjụ ọnụ ya kwerie ya n'asụsụ bekee onye isi mahadum steeti Imo ụkwanụ ọkammụta Ọbasi ma agbara ya ọnụ ama achịkwa na agbara ya ọnụ ka ejije mara he mere ejiji tọọ ndị ọrụ mahadum ahụ ụgwọ n'ihi na ndị m so nọ nnọọ na-etishi eji nwe ụgwọ ọnwa nwụ kemgbe ọnwa Maachị enwebụ onye kwụrụ nwa ụgwọ ma a na mega ha ahụ ma a na-agbaga ya ajụjụ ọnụ ahụ achọfụtachi ọtụtụ nrụrụ aka ego ọtụtụ ụzọ ejighị eji ka esi eriga ego n'ụyọ akwụkwọ ahụ abịa chọfụta ụyọ ọrụ eji ahụ maka ịnata ego ụgwọ skuul eji anara ụmụ skuul ụgwọ skuul nwo chi ụyọ ọrụ ahụ onye nwe ya wụ nwa onye isi mahadum steeti Imo nwa VC nwa vice chancellor mahadum steeti Imo ewu ọkammụta Adaobi Olisa nwa ya nwoke wu onye nwe kọmpani ahụ ụmụ skuul eji akwụ ụgwọ skuul nwo kọmpani in charge of ịnata ụgwọ skuul. Hope Uzodimma shi olo aha wụ mahadum Adaobi Olisa Adaobi Obasi shahụ mahadum steeti Imo chi ndị ahụ mmohụ kwụsị ịnọ na mmohụ na dokpa ahụ n'ihi na anyachi nwaanyị ahụ na nwa ya
shi ebe ahụ eriga ndị msu ego na-abata na-akwụ ụgwọ skuul ya nwa ya anyị shi ebe ahụ na-apakọrọ ya otu akụkụ obochi akwụsị nwo ịna ego hụ anamana ebere hụ akpa ahụ so ọkpa oshiri ugbulaka na akwụkwọ na ụfọdụ ndị ọrụ imso ụgwọ ọrụ nwo ya afọkwa ụfọdụ onye omeiwu nọchidaga anya kansụl ahịa azụ Mbaise n'ụlọ nzukọ omeiwu steeti Imo ewu ọnọrebụl otu ibe Samuel agụrụla ụkwụ na aka ya n'ebubo eboga ya shi o werela ololo mme nakwa ekpem eji akụwa eji aṅụ mme ya glass cup na asụsụ bekee luo nwaanyị shi Njaba ịnọchidaga anya ndị Njaba n'ụlọ nzukọ omeiwu steeti Imo ewu Uju ọnwụ dị iwe sholuru ya bọtụlụ na glass cup ma nwo jere nzukọ na ụyọ osote onye isi ụlọ nzukọ omeiwu ahụ ya deputy speaker ewu Amara China iwu anyanwụ ashịkwanụ mkpagha ahụ shi meoshi ha enweghị bọtụlụ ọwụla ya hụ luru ha enwekwanụ glass cup ọwụla ya hụ luru nwaanyị ahụ ịma na spika kpọrọ oku spika onye isi ụlọ nzukọ omeiwu ahụ kpọrọ nwa oku n'ụlọ deputy spika n'ihi na enwega nsogbu abịa na-achị spika ha emega ahụhụ o kwesịrị ịnọ na-eme aya hope ahụ dalaga nwa ekwurozie ya wee mana spika iwe so ndị ekeri 20 okpuru APC eje ụlọ deputy spika ji nwe nzukọ ma a na-ruru nga ahụ achị spika arịọchana nwo chinwo biko hụ gbaghara ya ebe na bọọla ya hụ echila mejọọla n'ihi na ama ga-amụ ma iwetu spika n'oche ahụ imeghe impeach spika na-akpọkọ nwụchie ya rịọ nwo biko hụ gbaghara ya chana nọ nga ahụ nwaanyị ewu ịnọchitaga anya ndị isu ewu Ngozi Obiefula ma a na-kwugo ụka spika arịọcha na nwa anakwu mkpakpaga nwo nwaanyị ahụ cha ahụ nwere ihe ahụ chọrọ ikwu nwa eche ịchọ uhe ahụ mkpokpu ọnụ uhe nwaanyị ahụ chọrọ ikwu nwaanyị ahụ shi olu ahụ uhe ọzọ ahụ uhe rega ya obi ya ha ara ekwufuta ya he niile enwekwuga nga ha ga-aba ya ntị nwochihu chiri eru mmeji ekwu okwu ndị ọzọ esoghị na ajenda nwe ya AOB ha ekwufuta ha nwaanyị ahụ shi olo nwochi oke ebe ọwụ nwaanyị ka nwa ha fụkwa ya emegide ga ya emegide ashienye na nwa ahụ ha etima chi spika ahụ bụrụ ya ebubo chaya hụ so ndị maga abụ ma ịchụtụ ya spika oche chiherikpa aha ha nọ ọwụkwanụ ha iwe ahụ a spika ahụ jere jekwuo shi aya ahụ gburu di ya nwaanyị ahụ gburu di ya shelekpa ya hụ shi egbu di ya shelekpa spika shekwu uduru ụka ahụ mgbe mere ahụ mega nwaanyị amịga aka akpa wefụta nnu ime akpa ya lee glaasị mmiri ọpa shi spika ahụ bịa dụọ isi were mmiri na nnu ya hụ wela ahụ nga hụ dụọ isi shi aya hụ gbukwara di ya hụ bịa dụọ isi kpa ya hụ shi gbuo di ya ya ekoma achịcha nga ahụ nwoke na-ahụkwanụ Samuel otu ibe ịnọchitaga anya ndị ahịa azụ Mbaise isi ya ha elia chi nwaanyị ahụ ha na mekpọ ọwụ nene chihu nwekwadịrị nsọfụrụ maka omenala chahụ bịara ọgbakọ nga ụmụ nwoke nọcha ịrịkpa ha abịa wofu ama mmiri na nnu shadu ishi chi ha arị ma ha ụhụ nga ka a ga-ịnọ eme ha hụ chi ime ha ụhụ nga nwo nọ ka hụ gị na-eme ya hụ jedu uhe ọnga nwaanyị ahụ nọzi fesizie onye keshi ahịa azụ Mbaise
ee ndị niile ahụ hụ kwadoga spika, ndị niile ahụ sọpọtụga spika ahụ so gbuo di ya ahụ gba ozugbo onwe gị isi anwụ mgbe mere ihe mega ya wee gaa n'ime mmiri ahụ anakwuhe ndị okwuga shi ozugbo nwe ahụ gba nwe gị eso di ya anwụchicha ọchizi wee otu ibe kelee Samuel ishi mbisi ahịa azụ mbisi shi ma nwaanyị ahụ na-achọrọ ịkwafu mmiri ahụ ya he akụtuo ohụhụ aka glaasị ahụ ha adaala kụwa. Aha enwekwa glaasị ya hụ luru nwaanyị ahụ, aha enwekwa bọtụlụ ya hụ luru aha ahụ gbahụ ishi mee. So ndị ahụ niile kwugashi aya hụ luru nwaanyị ahụ bọtụlụ ruo hụ glass cup shahụkwa ashị shi otu awụhụ eji shivunu onye ke nọchitaga anya ọha ji egbe ma ewu Hercules Sokoro bọtụlụ yiwe aka shi Hercules ahụ mechakwara fụra shi enwehụ bọtụlụ ọwụla iyiwara ya aka shi ha ahụ awụ eziokwu. Onye ke kwukwara na shi bọtụlụ yiwara onye ka ahụ aka nwaanyị nọchitaga anya Njaba iwu Uju ọnwụ dị iwe igolo Njaba sọkpa oshirejie onye ka agọrọla ụkwụ ya si enwekwa bọtụlụ ya hụluga anyị ahụwo fọma seminarian na ahụ chọburu isi fada tupu ya ha afụta shi mmụọ Chineke ahụ ka jubere ya ime anala ihe ya hụ ji elu bọtụ one of Umekune Ngopala. Jinonye Ebere. Simba. ọrịa mama nabata gị Maazị Sylvester nwanọ na-eze Chibu Eze Declan Eze Pascal Chinedu Smith David Okwukwe Friday Ugo Boss Omeka Agụ Ashimiarịla gị mma Ugonna Kennedy Eto onye ji agụrịasho were pikene ebe sham ga-amịga ị ga-amịga Ugo Boss Ashimia gajiela gị immediately Columbus Ocho ndewo Maazị Sylvester onye ọma na Germany ekelela Megi Christopher onye melukwe Jonathan Promise happy birthday to you Chinenye Alukwu ekelela Megi Jonathan happy birthday to you. I wish you all the best success, long life and prosperity and God bless you immediately. Okechukwu Innocent Ukeria Olelewe nwaanyị ọma ịnọ Germany emega ọfụma ọkwanụ mgbọdọ Mbise Ashimbiarịla gị mma Mbise nwere mmadụ Nneka Suzanne ndewo Nneka yarịla gị mma anyanwụ ndewo ọmarịcha Chukwu ndewo ha na-ekwu Bright ndewo Dennis Charity Amaka Ezeobi Bright Ndụbụisi ndewo Emi Don Kirian N Ogburie Chika Agụkwe ndewo Dennis ekelela m gị Anthony Okonkwo Wesley Kenge Christopher Onyemelukwe Juliet Promise Chichi Kesi Nwosu Uruchi Precious Nwawo ụzọ ndewo Teneski Nebechukwu ekelela m gị Michael Mezu ka anyị ga-akwanụ n'ihu United States of America. aka ji akụ n'ala Igbo ewukwanụ odogwu n'ahịa mmanụ ewu Prince Atọ Eze agbọọla nlu kwuochi ndị Igbo ahụhụ onwe nwo n'anya chi ọwụ naanị Chineke ga-emefu onye Igbo awụọ onye isi ala Naịjirịa chi anyị ga-ekpela Chineke ka onye Igbo inwere agwa inye na ndị mmanụ aka chi anyị ahụ ga-achọ onye nwere uche mmanụ ya onye nwere conscience onye ga-eleta ya ewukwanụ onye isi ala anyị iwu onye isi ala Naịjirịa n'afọ 2023 anyị ahụ achọghị ịma ebe onye ahụ isi fụta ihe ahụ chọrọ ahụwụ
onye nwere umeala, onye mara na ihe kpaga ndị mmanụ, onye ga-eleta ndị mmanụ anya ahụ onye ya hụ chọrọ iwu onye isi ala Naijiria chia maka ndị Igbo. Onye Igbo iwu onye isi ala ahụ nọ Chineke aka, n'ihi na ndị Igbo ahụhụ onwe nwe anya. Ndị Igbo ahụhụ onwe nwe anya ma otu ọchị ọwụkwanụ ndị ugwu mere ya ihe ọwụ taa. Chọwụ ndị ugwu mere ya ọgaranya ọwụ taa. Shi mana nwa nwunye na ya aka nye ya ọrụ tiga ya na azụmahịa mmanụ. Chielu onye Igbo emefu uduru ha ahụ. Chi ndị Igbo ahụ emefula ya onwe nwe ya, fụkwa n'ime na ya ndị ọzọ, mana ndị ugwu ahụ bịara bịa nabata ya, kpọrọ ya dị onye kenwu, nye na ya aka, nye ya ọrụ, na-enye ya kọntrakt, ya tikwa ya n'okwu azụmahịa mmanụ. Chi ndị Igbo ahụhụ onwe nwe anya. Chi tupu onye Igbo ọbụla awụọ onye isi ala Naijiria, ọ ga-ara ahụ ọlamakwa mgbe ọ hụrụ onwe nwe anya, ọkwara ọlama nnọọ shọwụ amara Chineke. Ọhịa atọ eze ikwuru ọma na-etiri ọha one of the way words. Ihe agwa aka ume nwanne Dr. Lee Siwa Okoro London based mo abụrụ m na-ejodo Uchimebole anụ were olu Mekele ka Kingsley Emeka ajụrụ Uche Obiọma Chionye ọnụ ndewo. Chibọmba Wano ekelela m gị. Chidi Adilobinseni ndewo. Uchenna ekelela m gị. Ọnwụgwe Tempụlụ ashịmyarịla gị mma. Onye ọma shi Holland elega. Prinking ndewo. Precious Amadi ekelela m gị. Izuchukwu Ọkaechi I hope if hope didn't go down, there will be no peace in Imo State. Chai Sike ekelela m nnọọ ka anyị gakwanụ n'ihu. Imokoro do Hawa Japan get man for when there's a bina power of Piaba. Onama Olula Mame Abogaranya le Olula Mame Abogaranya Kabanka Olula Mame Abogaranya le Olula Mame Abogaranya Kabanka. O deberela na steeti Imo Itazidebredi ndị ọrụ kọntraktọs ịrụgala ọchịchị steeti Imo ọrụ na mpaghara ya wụ n'aha otu eji akpọ IMSUBEB n'asụsụ bekee Imo State Universal Basic Education Board. Anọ n'ahụ isi ụtụtụ taa nweme ngagharị iwe jekwuchie ihu ọnụ ụzọ esi aba obi ọchịchị steeti Imo, kpọọ akachiga steeti Imo ewu ndị anyị Hope Uzodimma aga ya ugboro abụọ chi ya kwụọ nwụọ ụgwọ nwụọ. Akpọla ahụ Hope ọkụ chi ya kwụọ nwụọ ụgwọ ọrụ nwụọ. Onye isi nwụọ ewukwanụ Williams Ejiakụ kwuru chi akwụbe nwụọ ụgwọ ọrụ ndị nwọrụ ga ọchịchị etiti ahụ enyekwana ọchịchị Imo steeti ego nwụọ, mana ọchịchị steeti Imo ajụ ịkwụ nwụọ ụgwọ ahụ. Achịhụ ọwụ n'oge ihe dị ọha ka enye nwụọ ọrụ ahụ. Ihe dị ọha ha chi nwụọ bido ọrụ nwụhụrụ mi ọrụ ayahụ ga-akwụ nwụọ ụgwọ nwụọ. Ọchị ụfọdụ n'ime nwa ahụ na ha arụcha ọrụ enyere nwa, ụfọdụ n'ime nwa ha ejila ego nwụọ ka ọrụ ahụ enyere nwa abụọ arụọ n'ahụ heba araba tupu mgbe ihe dị ọha na-achọrọ ịkwụ nwa ụgwọ. Ọ na-awụ mgbe ahụ ka a bịara chutuo ya n'oche ọchịchị steeti Imo. Hope abata chikwa nwụọ laghachi ọrụ. Nna mana enwe ma Hope shi all contractors should go back to their site. Ndị eshanwu ha alaghachikwa ọrụ. Kemgbe ahụ nwa a na-akpọnụ ya ọ ganye naanị ego gaa chọhụkwanụcha anyị rụ, ọ gaghị nyekwana anyị ego ka anyị rụrụ arụ.
achịdagaru taa anwa ahụ yọm lee na onye kesa ya hụ sọplaịrị okwute eji arụgo ọrụ ihe gbasara akwụkwọ IMSOBEB Imo State Universal Basic Education Board chịdagaruo taa enwebe onye nyere ya 5 naira enwebe onye nyere ya fadin so eje nna ahụ rụrụ taa jeje kwuchie n'ihu obi ọchịchị steeti Imo na-akpọ oku Chiakachiga steeti Imo nwụbịanye nwu ego nwu arịkwanụ nga agụụ ha awụọ nwanye ịhụ na ke kpọcha nwa ya jee ọgbarara okoro Mekele gị Michael Omezu Uchenna Jonathan Mampasi Prince D Akueliba Nonso Darlington Prince Onyeka onye ọma na UAE Ogbonna OGB Prince Emenike Okenyimi Ejarim Achis Uchenna Ụba ndewo Educhinko Jim Venza ndewo ndewo yarịla gị mma Popu Obinna Popu ndewo Nyekachi Michael ndewo onye ọma na Dubai nwanọ n'eze Chibu eze Chukwusiri akụsụ isi Prince Chima Anam asị ụwa mana gị mma ya makwala gị mma Chukwu nwa Chimere eze Chima ndewo yarịla gị mma Princess Happiness ishi good morning happy nna Kenneth ishi God bless you just coming now bro ọrịa mma nwa Chimere eze Chima ndewo onye ọma na Malay Jim Venza ekelela m gị Mbise kajara akaja Emmanuel Diofu ndewo ishi Israel Augustine Igbo zuru ike Paul Johnson Daniels yarịla gị mma Ekene ụwa ndewo Precious Lloyd ekelela m gị Stella Ujunwa yarịla gị mma Jonathan Mampas Egbomuche yarịla gị mma Popu yarịla gị mma Chikodi Chigozie yarịla gị mma Dominic onye kele Sonny ekelekwara m gị Happiness Valentina Nebechukwu ishi birthday gị on the 25th of this month ọrịa mma enweghị ọbụla ịchọrọ shi birthday shout out nsogbu anọghị akara ekwentị m nọkwa nga na ele akara ekwentị m na ihu screen nga ahụ ga-emeseji emi na WhatsApp anyị ada ntị mara jike jọọ werewa marakwana okeje ọtịrị Happiness Princess Happiness she he should say I Author Eze doesn't love my brothers my brothers and sisters, you should stop generalizing his stupidity. Nneka Susan Eshin, this man never still pay them. Odema Valentino Nebechukwu, you should believe me, Hope is not doing anything in Imo State. He is there looting money. Hey. Jonathan Mampas Ishi Ato Eze na the same people. Orema Osha Edwin ekelekwala mege Jonathan Okechukwu Innocent Ishi Ozodimgba pay them Orema Chikodi Chibike Ishi nice one brother okay Ishi Korea elega Orema Princess Happiness ele Ishi Mbise kaja Chikodi Ishi God bless you ndewo Ishi France Okechukwu ekelekwala mege Nonso Darlington Ishi Hope is still paying his masters that made him governor in Abuja. He have no money now to pay workers in the state. Ka anyị gaa n'ihu Chibike yarịla gị maka Iruka Esther Ishi Hope doesn't have any agenda. Ọgbarara ewela m ekpe ya rụshi ishiabe meseji biko gbaa mbọ shia ya eji m Chineke arịọga gị apology gị shia ya Chineke agọzie gị immediately try and see test and see that the Lord is good. O debrela itazi debredi Akachiga steeti Imo ewo ndanyi Hope Uzorima aga ya ugboro abụọ ọkụsuola ndị shi azụ palita onwe nwụ na ogo ọrụ
na ụzọ na-ejighị eji, ya wụ ndị nyere onwe nwo promoshọn n'ọrụ n'ụzọ na-ejighị eji. Hope akụsuola nwo gwa ya shi gwa nwo shi anwa ahụ agbakọ nwo na-erihela ndị nyere onwe nwo promoshọn from azụ. Ọ gwala nwụcha ha agbakọla ego niile nwo na-eriela kemma enyere nwo promoshọn ahụ. Shi a ga-akpọ nwa abịa amarakpa nwo ga-eshi akwụgwu ego niile ndị ahụ nwo riri. Shi a ga-akpọ nwa abịa kwụghachihu ụgwọ ndị ahụ. Shi ọwụ ndụ ọjọọ. Shi enwere ndị ọchọ ha ụdịrị agba ahụ ndụ ọjọọ. Shi enwere ndị nwo ga-apụfu ụyọ ikpe. Ọ kụsukwara ndị nrụrụ aka palie onwe nwo n'ego ọrụ ya ndị nye onwe nwo promoshọn makwa ndị tila onwe nwo ebe nwo ekwesịghị ịnọ, ebe nwa anọghị nwa eje were onwe nwo tiga aha nwo ebe ahụ shi ọwụ ebe aha nwo nọ. Hopucha ya ha amarachana ozugbo nwo shi ozugbo nwo a ga-ama ha a ga-eme nwo, a ga-amakwarakwa a ga-eshi anafụta nwo ego niile nwo zuru na n'ụzọ na-ejighị eji na steeti Imo. Hope kwuru ke na nwanne echi gara aga emechara okpere na ụyọ okpere nọ na obi ọchịchị steeti Imo, Government House Chapel n'asụsụ bekee. Ka anyị nụkwala a mutually acceptable position to get that issue resolved. So those of you who decided to increase your salaries on your own, who know that a level 10 officer, whose, for instance, his salary is 100,000 or 120, they went behind to collude with the accounts department and started receiving salaries of 300,000, 400,000. We have computed what you collected in the past, and we will sit down with you to discuss how you will pay back those monies, because it is not good to enjoy process of fraud, and we may be charging some people to court. And to those of you at the local government who promoted yourselves without due process, who went and moved the salary from grade level 10 to 14, 15, and 16, without approval of the Local Government Service Commission, without the involvement of local government authority, you did this fraudulently because the regulatory framework did not allow for proper checks and balances in the past. Now that we have introduced a checking mechanism for monitoring government finances and payments, and some of them, the monies are running into millions of naira. Some of you have also decided to investigate you. We have seen how one civil servant has 7 buildings in Owerri, 7 filling stations in Owerri, all process of fraud, manipulation of our salary payroll system. We will seize those properties to recover our monies, and then we'll either get you to face the law, or you choose how you will repent and follow the Lord. So those are the few things. I don't want anybody to be in doubt whether we have money to pay salary. We have money to pay salary. But we can only pay salaries to those who are entitled to salary. There are some of you who are not health workers, who are not agric workers, who, because of the professional allowances that are being paid to only medical doctors, laboratory technologists, and nurses, you went to local government and now you change your status from a secretary to a doctor, or from an admin person to a nurse. And now you begin to receive monies that are meant for medical workers, which the policy did not allow or see medical workers to be up to 1,000 or 5,000. Now, 75% of the staff strength at the local government level is now either medical worker or agric worker. Where even those working with the laundry department are now medical workers. Those working at the canteen are now medical workers, eating deep into the money.
Owerri ya kuma nwere onye bịara na nke ya n'ala Owerri. a na-ahụ nnagba gọvanọ steeti Imo Ishi ka ya ọ chara anwụ ha achọpụtalachi enwere ndị nọ n'ọrụ ịrụgo ọrụ steeti Imo irigo ego chanwụ ha rụọ na ebe eji ere mmanụ ụgbọala filin steshọn 7 rụọ ụyọ 7 na steeti Imo chanwa ahụ ga-anafụtachakwa nwohe niile ndị ahụ ọgwụkwanụ nwa abịabịa ka akpanwochapụ ma ụgwọ niile ego niile ndị ahụ nworikọrọ na steeti Imo. Hope Uzodimma gakwara n'ihu kwuo ochi ego ahụ nọ ego ahụ ahụhụ problem ego ndị ọrụ ahụ nọ na steeti Imo mana ha ewu isiokwu ahụwụ cha ga-akwụnụ ndị rụrụ ọrụ dị ụgwọ aga na-ewere ego je na-akwụ ndị arụghị ọrụ ọkwanụ ndị imere wuruwuru wulite ego mmu chi olu herịkpa ahụ arịhụ mma ọkpa hechere otu nwa n'ala Naija aga ahụ nacha jee n'obodo Amerịka ụra akụ yokwulayo oyoma ya kọma madaba alala na amụ ya o yedem okengechawo kemanti onyere ndị mama onyere m ageje yarema onyere ndị papa otu ka ụwa n'ebe a ibe egoro gị lakpo oge jemi ya gbara je tinye nke ya o amadadela asụcha ya alamala n'obodo oyibo onye ọtụtụ makwarụcha ya alụọla ajọ nnasị ejọ ndị mma ajọ nnasị jọ ndị mma o eji m onwe n'onye egwu aka chiga steeti Delta ewu Ifeanyi Okowa ekwufụtala ụrụrụ taa chi yanwa nwaanyị ya nwa ya nwaanyị nakwa ndị ọzọ ịnọ na ụyọ ya ịprala ọrịa coronavirus chi aṅụhụ agbakena pụọ n'aka ya wụ ọrịa coronavirus ya ekelekwa Chineke maka ịzọfụta ya kelekwa ndị niile ikpela ya ekpere ma chịkwa ndị Delta ṅụhụ biko ṅụhụrụ mama Ishi na iwu na enyere gbasara coronavirus ka enwee ike kwụsị mfesa yawụ ọrịa na steeti ahụ yawụ nna m ahụ elikena osomahụkwa n'ime ndị pa ọrịa coronavirus echi gara aga na steeti Gombe ka ọchịchị etiti ịnabatara ndị omekome Boko Haram echegharị 62 602 aka nwodochara isi Shango ajụla Boko Haram na ọrụ ya ma kwekwa nkwa ịkwụsị ike ma wụrụkwa ndị Naijiria amụchiri ike ọzọ achịhụ anwụ ha ajụla Boko Haram nabatakwanụ ihe niile ịgbasara Naijiria chinwo mehiela ọzọ chi ejide nwụ ndị omekome ahụ ụkwa ebe nwekpaga nka akpagahụ nkarịta ndị Boko Haram abịadoma nwụọ ebe anọ akụjigala nwa ọrụ aka nwa kpọrọ rehabilitation center cha rehabilitate ga nwe ewugharịga ka nwa ụwọ ndị amụgharịrị ọzọ asịkwanụ agwọtakwanụ ozugbo nwụ 602 enwena ndị ka erilizuzuru mbosu ka ewukwa ọzọ another steeti 602 na acha rehabilitetiela nwụ cha ga-ahafụzi nwụ ka nwụ baa ime obodo Ugbulaka ụfọdụ n'ime nwa akụjila nwụ kpecha adụ akwa ụfọdụ n'ime nwa akụjila nwụ kpecha akpa isi nakwa ndị ọzọ ọwụhe akụjichana nwụ na-ahụ nnakpa oshi jejere ndị Boko Haram ereliziela nwụ the last time ereliziri ndị ka ereliziri na Borno aka amara release nwụ meghe eme ebido ụma bọmbụ ịgbaga eziokwu ebido gbuma ndị mmadụ nweme atak a na-agbaga egbe abịakwala ha erilizi ha kwa ọzọ mana ala Igbo ndị ka eji ejide ebe enwekwadịrị ndị eji erilizi
ọha aha ekwugakwachi ndị Igbo ahụhụ onwe nwo n'anya duto anyị ji ewe ya too much. Enwere ọtụtụ ụmụ okorobịa ndị n'ala Igbo ugbulaka ịnọchụ ụyọ mkpọrọ ịnụ ụyọ itiri eleghị m laptọpụ aka ejidere m ya nga nwemega yahoo ndị rehabilitation ọsọ ndị yahoo na nsọ rehabilitation ọsọ ndị oshi ejidere ebe nsọ onye ejide onye oshi fon akpụọ ya mkpọrọ ejide onye zuru oshi gara ime ahịa akpụọ ya mkpọrọ pụtụ ndị ka eji egbu mmanụ endozon ejide ya ekpuchie nwo kama gị jije tiga nwo mkpọrọ ma ọ gbagbuo nwo asị ndị eji egbu mmanụ ashia rehabilitate ga nwo irehabilitate ga ndị ọzara m ka rehabilitate ga pụta abịa ala Igbo ejile anyị python dance a na-agbagbu innocent people na-agbagbu innocent souls n'ala Igbo pụta abịa ebe ahụ aga ejila nwo python dance ya eje gbagbuo onwe ebe ahụ a na-ahụ nna kpeshi hụhụ anya emere egbube Boko Haram nke mmechi akwa ọwụ maka ọwụ ndị Hausa mega Boko Haram ahụ asịla ọla ndị Igbo megala Boko Haram ahụ ọwụ otu mkpụrụ misaịlụ naanị ka a ga-ekpụ agbagbusacha onye niile ma ndị aka nwokwu ma ndị aka nwa akwụhụ ya lee ka emere na Bayelsa akwa Obasanjo bịara lee ndị mmanụ gbaa nwụ asịrị don kill them mama dem papa agba onye niile kwuru ndị militant ọsọhụ anya ọsọhụ mmanụ ya agba onye niile gbaa tọtọ emere agbabe ndị ke maka ọwụ ndị Hausa na ebe eji etriti ga nwe special citizens rehabilitation gbakwa ọkụ Chicago, Illinois, United States of America. Chifule, Emeka Nnem, Emeka Kanwo. One of people land here, United States of America. Bakarela Gema. Arima Shaga Augustine ndewo onye mara UAE Princess Happiness ndewo Innocent Piko ekelela m gị Chizram Nnamezie nwanyị ọmarị mma ịnọ na Sharjah Dubai emega ọfụma ịbịaruola otekwala Okechukwu Innocent ekelela m gị echi mad people everywhere Chizram Nnamezie echi I'm back full time praise the Lord hallelujah Eshishi Casablanca Morocco elega ndewo King So ekelela m gị onye eze udo ekelela m gị udo dịrịkwara gị Zara Emmanuel ekelela m gị anya na nwere Zara Emmanuel abụọ nga enwekwara Zara Emmanuel hekwa another Zara Emmanuel okay nsogbu anọ double Zara ishi you are joining for the first time you are welcome fa bụ nze onye ọma na Dubai ya reela gị mma Robinson anyị agọnụ ọra ndewo lekwanụ maka enyi your namesake Robinson agụọnyi ya ahụbeghị m ya taa ishi don't mind them people we Igbo have been margin hey okay nsogbu anọ awọtara m Okechukwu Innocent echi there is problem in zoo Nigeria Biafra is the solution for the Igbos or the Agadi nsogbu anọ Don Kizi ndewo enwanọ n'eze Chibueze ndewo Chris Odekpo Okafọ ndewo ihe agwa Siwa Okoro London Bezimo ndị uwe ojii na steeti Ogun ejidere nwa okorobịa iri afọ 24 24 years Fola maka iji mma ya were mma hụọ ya ọkụ hụcha mma ọkụ were ya daa otula nwatakịrị nwoke iri afọ 10 aha ya ụkwanụ Sunday David maka ịra Milo edomara na Oyonwo ha mere na kansụl Yewa South steeti Ogun akụkọ kroshi onye nwa okorobịa na-alere nwanne ya nwoke
were mma hụchaa ya ọkụ daa ya ha otula daa ya nnọọ dachicha ya ha ma otula nne na iwe ya shama ya ahụ domara Milo nwa eji aṅụ nwa tii nwanne ya nwoke eji aka ma ọ rabili ya ejide ya o mere ya ejeje were mma je daa ya otula danisacha nwatakịrị otula anga adaga ọka anga Dr. Rọba ịhụga rọba ọkụ o ji anyachi rọba gbawara agbawa eje rịpọtụ ọnụ ya n'aka ndị uwe ojii abịaba pụrụ ya chiwaanyị iji ada nwakịrị mma otula naanị chọrara Milo gịsị gị dagbuo nwa ndị mmadụ ma ụtarị ọgwụla Ọkawa Japan ike mmanụ fọ nwanne eze bi na power of Yaba onye mma si Kaduna ka anwụchiri otu onye dịkọnesi ụlọ okpukpere Living Faith ewo Iyema Oyemola maka ntaramahụhụ o ji enye nwa ya ahụ nọ ewo Princess iri afọ 14 14 years. Akụkọ crush nne na nna Princess bi na Kaduna mana ndị omekome chụfuru nwo ebe ahụ eji eme ataki so ndị omekome ewere ebe nwobi ọsọ agba ebe niile nwa na-akpa ịga Princess nwaanyị ahụ shi ya ahụ birikpo daga nwa achọtakwanụ ebe ọzọ nwo ga-ebi nwa bịa kpọrọ hụ nwa nwaanyị ahụ achịrịwama nwakịrị owedero chịrịwama Princess di ya emekwana anya ọhụghị ahụ ihe niile imega nwaanyị ahụ ji achị Princess hụ jem ime mposhi toilet jeshia ebe ahụ ka nwa ahụ ha eji achịa chi nwaanyị ahụ ji akụ nwakịrị ahụ akụla akụ hụ bịa ha edigo ụmụ ya nwa yawa aka okwu nwa ejide ya aka ụkwụ abụọ nwaanyị ewere ọkụ laita ada nwakịrị ahụ o ji wụrụ nwaanyị ada ya hụ na Pontius Pilate ya daruo nwakịrị ahụ na center of attraction ya ohe nwaanyị ahụ megidere ahụkwanchi ya dacha anya ọkụ ya ahafụ ya ose gbakwa nwakịrị ose otula gbaa ya ose otula gbaa ya ose anya nna hụ na wickedness in the high places onye ekwe dịkọnesi n'ụlọ okpere akpịla nwachiga ya nọrọdụ ebe ọ Boko Haram edisplesiela ndị nne na nna ya na Kaduna gaa na lee nwakịrị oke ya nwaanyị ekila nwa shi ya sha ya ha enwezi anakila ya nwa shi ya dagbuo ekila nyere nwaanyị shi ya legide shi ya gbuo sọkpọ na shime enwe na kpe shime jide akaduo ndị NGO anafe eshia bịa kpọrọ nwakịrị ahụ na nwa ebe nwa na jeje chọọ ya n'aka ndị NGO ọ na wee ebe a chọara ya apụlikwa nna ya nwaanyị si agakwanụ ikpe ya ikpe maka ntaramahụhụ ọjọọ na o nyere nwakịrị mmanụ na ahụkwa nọ m echichi One on Monet also Boko Haram is Boko Haram. Let us not be deceived. Nothing like repentance from them. They are still what they are. One Monet. Ndewo Jerry Chioma udo dịrịkwara gị n'ikibe na ishi imekpo ole da anụ remember Teresa you paint a pig, it is still a pig. Rehabilitation on my foot too. Remember Obioma Ekpe ishi Obama na Cyprus ikelega ndewo Princess Happiness is thunder fire poverty and Milo. Teresa Nneka ndewo Innocent ishi so sad. Dominic onye kele so ishi which side you dey ọmụ aka ejuga amke ịma apa na ekwe m ịhụ
Onyere Robinson and Yagoro issue this boy is heartless, very wicked. Let him be sent to jail. Princess Appalachian wicked people everywhere. They will issue the highest, the wicked, wicked of the highest order. Deaconess. Makesi Nwosu Ndewo Benny Junior. Deaconess Ajomo, she deserved for 5 years imprisonment. Tochukwu Aloka Ndewo Nna Akaretisha, I don't know why some women are so wicked. Chibuzo Godwin Ekele Kwalamege Ahunamege. Nwoke arụ Nzubechi Izuchukwu Ọkaishi, Nigeria is animal king. Sisi talent to the Chikezie Nwuba, she don't keep your cap tail at the front. Why? Ele reason again. Dominic Onyekeleson, she already became a majo. She already became a majo kwalage ajuju. Unsobu Arnold Juma, Juma, King Soishi plus, please, number 4 governor, let him not bring this repentance Fulani terrorists to Imo State because he is the number 1 slave master. Oremma. Otu jikọtara ndị ọkpọrọ ndị nwe ụlọ akwụkwọ n'ala anyị nakwa otu jikọtara ndị nkụzi eji akụzila ụlọ akwụkwọ mmanụ ọkpọrọ nwe ya wụ ndị private school owners agbarụọla ahụ ihu n'okwu ahụ ọchịchị ala anyị kwuru shi ụmụ akwụkwọ shi Naijiria agahụ eso ele ule WAEC ke afọ ekwuru hụ shi nwa ahụwụ ndị private school shama hụrụ nnọọ njikere iso ele ya ule ma rịọ ọchịchị etiti chinwobido ule ma hụ okwu ahụ nwo kwuru ọzọ ma megharịa ahụ ma kwugharịa okwu ahụ nwo kwuru n'ihi na okwu ahụ eme ya kpa ahụ na elehụ WAEC afọ na ọ ga-apa nwa aka ka ọjọọ. Onye isi otu ahụ ewekwanụ otu Bella Yemishi anwa ahụ dị njikere shanwa ha emechara ihe niile ashinwo mee iji hụshi ọrịa coronavirus a ga-efesa ma a ga-ele ya ule n'ihi na ọchịchị etiti nwere ma nwoshi ewepụtala ahụ usoro a ga-eji emepehu ụlọ akwụkwọ ọzọ he ndị nwoshi ndị nwe ụlọ akwụkwọ mema he nwoshi nwoti icha doma chere ruo ma a ga-achị ekwuola chile ndị na-ebe ndị nọ ogo ilu ule shọwụ ndị ga na-eje ụlọ akwụkwọ anamecha ọchịchị etiti ọwafụtashi enwe m akwa ule WAEC elega afọ nwochi elekwana udoro confusion uhe nnuti gala anyị ime ya
chuduroke ahari mma arị n'ihi na ọ ga-akpanwu aka nnine ọ ga-akpanwu aka n'ụzọ ịbatara abata ya roma nwelehule nwoshi akwawo dị naanị ndị lega ule ka ije skuul anwụgharị ọ ga-ahụchi emepe skuul ọ kama aha ndị na ịnọ ogo ilu ule nweji efe ọnwoji afụ ụlọ akwụkwọ sekọndịrị ka nwo soro n'ibe nwo lee ya wo ule waya ka ya robekwadisi agaghị ile ndekọ ọzọ maka nwo lee matematiks lee English lee literature lee kwanụ fiziks ndekọ gị inye na nwa aka nwa enwetaghị nwochọga na mahadum zọwa arịrịọ nworịọga ọchịchị etiti ala anyị n'aka ka ọzọ nwanne echi gara aga ka onye isi mba Amerịka iwu Donald Ọnụkwube Trump ịnọrọ kwuochi ha makwa ha agbachigala ụlọ akwụkwọ shi agbapecha ụlọ akwụkwọ niile shi oge ahụ eruola nwoji akwụshi inye onwe mega si agbapụ ụlọ akwụkwọ ka ụmụaka hụ laghachi ha kwa ụlọ akwụkwọ ndị ke na Naijiria na-achịkwa akwa agbatuola ahịa ndị mmadụ na-eje ahịa agbatuo ụlọ okpere ndị mmadụ na-eje ụlọ okpere shiri na mere agaghị agbatu ụlọ akwụkwọ ka ụmụ akwụkwọ jee mụọ ihe nna ahụ nnachi ọchịchị ịnogbulaka na enwe ihe mmoji akwụkwọ enweji agụmakwụkwọ kpọrọ enweghị ihe eji ha agụmakwụkwọ kpọrọ n'ihi na asha nwoji agụmakwụkwọ kpọrọ ihe agaghị ahụ ihe nwo ga-eme iji hụcha ụmụaka ndị lahụrụ ụlọ akwụkwọ agaghị ahụ ihe nwo ga-eji eme iji hụcha lahụrụ hụ ụlọ akwụkwọ onye minista okwu mmụta nọ na ka aha ya naanị sef naanị aha ya jirishi ọmahụ ọnọ nga ahụ emega Adamu elekewa ala Igbo nene wa Adamu ele onye eji akpọ Adamu kwukwala onye eji akpọ Adamu ala Igbo ọwụ onye so But the young and the healthy to safely return to work and to school. We have to open our schools. Open our schools. Stop this nonsense. We open our schools. Germany, Norway, so many countries right now. But the young and the healthy to safely return to work and to school. We have to open our schools. Open our schools. Stop this nonsense. We open our schools. Germany, Norway, so many countries right now, they're open. The schools are open, and they're doing just fine, and they're opening in the fall. So we have to get our schools open. Denmark, Sweden, we have to get otela njebega o makuku na anyị na mba jọka ndị Amerịka lee ndị na ndọdịrị Owere maka ụkwụ na anyị na mba jọka ọkpọ naira ya ịma joro n'uye ọkpọ naira ya ịma joro n'uye ọkpọ naira ya ịma joro n'uye kpọtọ ọwụ ihe jọrọ njọ shi ndị ọchịchị anyị ahụghị ahụ mkpa ọrịa sha ga-emepehu ụlọ akwụkwọ anọghị na-ekwu okwu ọrịa korona akwa ozugbo nwa nọchakwa na-ahazi kpechi eme ntuli aka elu akwa Buhari nọ na-ahazi ndị APC ụkashi ya na-ahazi nwo eleghị ọ hazigala nwofọ akwa ọwụ ntuli aka elu eji ime na steeti Edo na Ondo na Septemba akpa Edo a na-ere n'ọkụ ereshi ọkụ ike maka ntuli aka elu nwo chọrọ ime ntuli aka elu a chọrọ ime na steeti Edo enwere nga ọrụ gị na nwochi maka coronavirus ka a kagbuo ya ntuli aka elu agaghị akagbuo election because of coronavirus na election will hold but school will not hold ọ bụrụ na hụkwakpa ndị ọchịchị anyị si hụ anya ọla gbasara anya gbasa emochoro no dadia onu ka mmụba nga ahụ nwo na-eriga ọgwụchana ihe nwo chọrọ ọgwụchana Buhari so Jesus Christ ọ gbarara a na-eme kampen na-emechi ike gị hụ nga nwo gadara nga emega kampen kpụkọrọ gbakọgbuo maikrofonu
gaa na-ajụ onwe gị si social distancing nwa na gbara anyị ime ma social distancing ojuru ole ihe Adam Soshomole ya fụna onye ọla agada ya around ya up otu imepe skuul agaghị emepe ọ gbara arụ okoro m Oyoma. Yakuma, madaba alala na muya o. Yeke mo keke chao, ke manti konyere ndi mama. Onyero maki. n'aka ka ọzọ onye isi oche otu jikọtara ndị inwe ụyọ akwụkwọ onwe awụhụ gọọmenti inwe ya ịwụkwanụ Maazị Yomi Otubela ekwuola si ọchịchị etiti ahụ ekwerela ịkwụ ndị nkụzi awụhụ ndeke nkụzi gọọmenti ya wụ ndị private school teachers ọchịchị etiti ekwela ịkwụ ụgwọ ọnwa n'ihi na enweghị ụgwọ ọbụla akwụrụ kemgbe ọnwa Maachị agbachiri ụlọ akwụkwọ niile anamachi ndeke gọọmenti nwetarugo ego site n'aka gọọmenti n'ihi na awụ ndị ọrụ gọọmenti ma rụrụ ọrụ ma arụghị ọrụ ọnwa gwụ akwụ ụgwọ ọnwụ na steeti ndị eji akwụ ụgwọ akaghị ahụkwa m steeti ka anyị eji akụ aya ọkpọ eji eme anaghị protest bi gagharị eme protest na steeti Imo ma ọ na-echefuo salari gị so ndị private school teachers ọchịchị etiti ekwerela chi agaghị akwụ ụgwọ onye isi otu ahụ ndị nkụzi bịara abịa be mana akwa ndị private school teacher chinwe gbapenu skuulu ka nwa ọhụrụ ririe kwanụ bido okporo ọrụ na-enweta kwanụ ego chagbarakwa nna nwa ọsọ enyemaka chenwe makwa ego akwụga nwụọ chenwe makwa onye kwụga nwụọ ụgwọ so ọchịchị etiti nwa abịa gakwuru osote onye isi ala anyị ewu Yemi ekwula ụka Osinbanjo ya ekwu ụka mechaa last ya ekwu ụka chi ya ha anụ na-akwa nwụọ cha ya hụ ga-enye na nwa aka ya ekwe nwụọ nkwa chi ya hụ ga-akwụ nwụọ ụgwọ na ọchịchị etiti ahụ ga-akwụcha ndị nkụzi niile ịrụgala private schools registered under this their association chi a ga-akwụcha ozugbo nwụọ ụgwọ Yakuma, friends, ifeanyi, ogbonna, okotisipan, yakuma, iwonye gayo. Yakuma, Emeka Nnebi ekwelabo, Emeka Nwadelta Emeka Ishime Kole, Ochonogos family. Yakuma, Emeka Onyama Meje Manu, Emeka Ofupanye, Oyi Wizard, Emeka. ọrịa mma echi gara aga na amama aka iko mba England otu egwu bọọlụ ọgbakwara echi gara aga na amama aka iko mba England otu egwu bọọlụ Southampton kpara otu egwu bọọlụ Manchester United winchi na ụyọ Southampton si nọọ ebe nwochi bịa na ọgbọ egwuregwu Old Trafford ya Old Trafford ke Ocean bịa lee ndeke ekwensu ewu ndị Manchester United na winchi otu egwu bọọlụ Southampton pụ ụzọ nyesuo otu ọkpụ goolu n'ime nkeji 14 mara hemega otu egwu bọọlụ Manchester United site n'aka Rashford asaa ya mara hemega Martial aka ha ọzọ ya wụọ ọkpụ goolu abụọ asatara otu akụgide n'okugide agbake mpụ nkeji 45 kemgbosu agwụ aba aka abụọ ma eji ba aka abụọ akụgide n'okugide aba oge akpịla nwa akpị n'elu ya ọ na ụma ahụ ka Southampton nwanne anyị nwoke ewu Michael Ọbafemi iji nnọọ mewa otu egwu bọọlụ Manchester United obi otu egwu bọọlụ Manchester United kemma izu ụka ekweghị ha anyị zurula nwa ike kemma Sọnde izu ụka gara aga ekweghị ha anyị ṅụrụ mmiri ɗọmiko anyị nọ nnọọ anyị ga-abata ọdụ ana m nna Chineke emeghe ya kpochi meghe ya chile ndị Manchester United ọrụ na chọrọ ịnatụ Chelsea tọdụ nwụọ anwụọ na ndị nọ 5th nwa agba draw 1-1 2-2 draw na nọrọ 5th Chelsea na onweke nwoluzukwa na March edere nwotere ahụ
nwa eluzuo 3-0 n'aka aka elema klọb ahụ ịgbọrọ Chelsea ji mmanụ Sheffield United agwọ Chelsea ji mmanụ ha na-deziri uwe Man U echenjiela sponsors nwo ha na ji ha sugbulaka awụ 5 fụtara awụ ọwụ 5th position ewinye na 4 matches agbaala 4 matches unbeaten weda Manchester United nwoke nọkwa 5th nwa agba draw nwoke nọkwa 5th na ha ọwụla nwo na-eme na nwoke nọkwa 5th so ihe mere nwoke nọrọ 5th Chelsea na nwoke nwekwanụ agbaala ahụ match 4 kemgbe nwo ji bido suma uwe edere nọmba 3 nwa agba aka mbụ luzuo 3-2 nwa agba aka abụọ winie 3-0 nwa agba aka anọ luzuo ewinie na ahụ 2 win and he niile nwo gbaga 3 something ka agbaga nwa agakwa ịnọ na league table nwa nọrọkwa nọmba 3 so ọ dabara adaba Man U kwanụ nọkwanụ nọmba 5th ọkpa heshere ugbulaka na amamaka iko mba England Real Madrid nọkwanụ anyasụ echile merie United States of America agarela gị mma adịngeda ayo Kristile asụlụkandem okpuru Owerri ọgaranya kabala mụka olula mmadụ ya ọgaranya emeka olula mmadụ ya ọgaranya onye ọgaranya kaba nka olula mmadụ ya ọgaranya si ọrịa mma ma ewere ohere kachie ndị Manchester United niile obi ndị tụrụ anya Shango ga-aba tọdụ mana aba ahụ fụhụhụ tọdụ biko karanụ obi alọkwala unu mmiri ndonu Chukwu ebuka Francis Donvan ndewo ọrịa mma ebe ka anyị ga-achịkọ ya na ha omume anyị ma akọọla gị akụkọ kịta ma ewere ohere ekele onye ukwu onye nta ịbịara abịa gee ntị n'akụkọ anyị ma onye mkpọrọ aha ma onye m akpọhụ aha ya ahụchara m nnụ anya onye m akpọhụ taa echile m akpọ ya achị m ya riela onye ukwu mma riela onye nta mma ọhụrụ ga-ada ahịrị ichikwula ya ala ekwura ya aja aha anyị ka ga-awụchi onye shi aha anyị eri ahụ ji agba ya anya mmiri akọkwala ya anya anyị ga na-eje eje na-aba ọgwụ a ga-akpa anyị ụkwụ ọlarịkwanụ mma anyị tila aka ọ ga-agara anyị siriri werere ọnwa na-etiri ọha one of the very words ihe afa ọkaka ume nwanne dọkọle siwa ya okoro London based mo abụrụ m nne jọdọ nuchimebole adobere olu ọnwarama chukwuma ijadumani ọmalanguru nọ nne m akajeru yọle afọna toni ija dama inda lama meja ọgaranya le olùbílà màbíyà ọgaranya kaba olùbílà màbíyà ọgaranya le olùbílà màbíyà ọgaranya kaba. Injinia Bruno akana ọwa Igbo nyemba arịmma ashimika Chineke jike niile gọzi unu nna na nwa na mmụọ nsọ lawanụ akụkụ agụsiwo ekele dere Chukwu echile anyị arụọ 11:20 AM Nigerian time ndewo